Igbo ndị ọma eji eje mba ekene m unu kenesi unu ike asị m na ụgbọgolo mele m anyụ ya mịala gị mekwazi elu nwunye dị gị n'ofu ọ ka unu na mgbasa ozi isi mbido telivishọn ka anyị na-ebe nke ihe niile na-eme dịka anyị wetelu unu ihe na-eme n'obodo n'izuụka gara aga anyị kwukwara unu nkwa n'izuụka nke anyị isiokwu ọzọ anyị ga-eji wee bịa ya kpọmkwem ịmasị ọ na-eme atụtuo ezuka ọka elelu udo na-atọ ngịga ndị mmụọ ọka mobile maazị Charles ikwu egbu ka anyị na-esi adọli ọwụ na anụ nwempi ebune satalụ mpi asata nwamkpi pụte mpi site n'isi nne ya abịa nwere azụ nwee ọrụ peleti nwee ikpokwa nwee melugolo ma ọkpa anya afọ igwe ma azụ gbamgbam nwa azụ isi kwuru si n'onye ọ nabala ulu abagolo onwe ulu niile na-enye nwa azụ isi fụ na ọbala onwe ulu ọbụla n'aka osibe dị ịbịa na nnụnụ wee nweta mụwụ ichooko onye nke ji ichooko malụ nọ na mgbasa ozi ụlọ mgbasa ozi isi mbido telivishọn aka wụlụ esi m maazị Charles ikwu egbu ihe na-eme n'obodo ka anyị na-ewetelu n'isiokwu anyị n'ụbọchị nke taata wụ kedu ihe ndị ahụ ị ga-enebanye gasị anya ma wụ na ịchọwu na ebe obibi isiokwu agbara ọkpụrụ mana wụ naanị m ga-etinye ọnụ na anyanwụ okwu ọ nwere onye nke m na ya na-abụ nọ n'ụsọ maazị ịma ndị Igbo na ndị oyibo na-eme ekwu asị ka let us hear from the horse's mouth ka anụ n'onu ịnyịnya ma ebe n'onu ndị dịgị gbọ nna ahụ kọwalụ ndị Igbo ka isi nalụ Igbo ndị nwe mmadụ asị m udo dịrị unu nke echiri nya zelo anyị apụtakwakwa n'ụbọchị nke taata ka anyị mee ya ka anyị si eme ya aha m ka ụkwa Maazị Vincent Chidechukwu Christopher ọkwa ife ọwụ dịkpọ nna ahụ ka ụbọchị gị si aga na-aga ifugoni ka si acha ya nọ na nwere ntụ ọzọ esi eme ya mbe jiri gbagwo onye ọcha a sị na ihe ọwụ na-agba n'aka na-ejighị ya enyo enene ya ama na dịka nwanna amụghacha aka akwụkwọ ha na gị wuo onye nọkwu n'ụlọ enene anyị na ịmụghalụ na ọdị osi mụga kpọ nna anyị kwana pimpụlụ nkịtị ya na ọdịghị n'ilu cha onye be onye akụkụ dọkwa ọrụ pipụl ọ na-anọ ebe ndu ikuku na-abata n'ụlọ m osi ebe abata osi ebe n'ihi pụọ ana m ehi ụra ka nwatakịrị mbaka awụlọ so ebibi na aka gwala nke a onye akụkụ nọ n'ọrụ mkpocha na nzacha ya egbe ntụ egbe nna ahụ n'isiokwu anyị kwuo gịnị n'isiokwu anyị n'ụbọchị nwanne nwoke ifuru okwu nke anyị ji webata n'ụbọchị nke taata okwu nke kpọrọ akpọ ọ ihe metụtara onye ọbụla n'ihi na a sị na a na-ebu ụzọ eme gịnị a na-ebu ụzọ azọta ana tupu azọba ute kpatara eji wee sị na anụwa na-ama nụchacha eme gịnị eburu nata n'ụlọ ihe kpatara n'ụbọchị nke taata anyị wee sị ka anyị tinye eke n'ọnụ n'ihe gbasara ihe mmadụ kwesịrị inebara anya ma ọ na-achọ ụlọ ka ịgasị ihe ahụ ihe ọ ga-enebara anya nke kachakwa mkpa nke a na-akpọ ejenti ndị a na-afụ maka ụlọ ọ dị mma tupu ị na-akpọ ejenti ọwụna ga-aga ị ga-enwetara gị ụlọ gị eme gịnị ga-ehi nsa n'anya n'ihi na ndị adịgboroja ha ka nkụ ndị ọchara achasị gbute ha riri nne ọ kachasịkwa n'obodo nke anyị nọ n'ime ya nwere ebe ha nọrọ kpatara o ji dị mma ebe ọnwụ na ọnwụ na ụlọ ka ị na-achọ ịtọọ ntị n'ala ihe asaa n'anya n'ihi na eji emeghe gịnị eji ya kpata tụfuo abụọ gara aga ịma na abịa n'ife gbasakwa anụ na nyawo ihe ndị ahịa na-enelu anya ma a na-achọ na a na-ekwukwa n'okwu ya dịka m mmalị asịrị na kedu ụlọ ebe obibi ka ụlọ ụka ịma ụfọdụ ụlọ ụka na-adịkwụzi ka ebe a na-enwe ụlọ ebe obibi ma ọ bụ ọdanya ka ụlọ ebe onye nwe ji eme ebe ọ na-ele afịa ka kedu ụdị ụlọ onwegasịrị ụlọ dị iche ọ ya eme achọwa etinye anya na ụdị ya ka onwelu ihe gbasara ụlọ bụ ụlọ ma ọ wee ebe ị na-azụ ahịa nke a na-akpọ ọfịs ọgwụgodị n'ụlọ ụka wụrụ ụlọ ya ebe mmadụ na-ehi ehi ụlọ ebe a na-azụ ahịa ọ mmadụ ihe ga-ebi ebe ahụ kpatara o ji dị mma ahụ mmadụ kwesịrị ka ịtọọ ntị na n'ihi na ụmụ anụmanụ ga-ebi ebe ahụ ọ mmadụ ga-ebi ya onye ọ na-akpọrọ ụlọ dịka ntụ si kọwa ị kwesịrị ịtọ anya n'ala n'eru anya n'ala mara ihe dịgasị na ngwuru aha mara ihe dị n'okirikiri aha tupu ị na-eme gịnị tupu ị na-abanye imechi niile ọda na ọtawa m aka anyị bụ ndị ọma eji eje mbụ na afụgo ka anyị si wee na-aga na ya bụ isiokwu anyị ji wee bịa n'ụbọchị nke taata ihe a na-ekwu kedu ihe ndị ị ga-enenye anya na ya tupu ị chọwa na ebe obibi maka adị ama ama echi niile ọwụ na adị ama ama ndị ụgwalụ adị ama ama gịnị Ọnịcha gwara Obosi anya na ogwalụ o nwere ike ọwụli Obosi gwara Ọnịcha masị ama na onye ogwalụ
amala m iso na ndị nke maka onwego ụfọdụ ndị edewere akpụgolo isi elu ụfọdụ ndị dị ụkwụ na ọbụlụ nke anaghị ego ụkwụ na elu anatakwuo nwanne ụdị ọ na-eme elu ele a na-elesi mmadụ na-abalị echi niile n'iwu onyinye a na-emewe ụkwa bashu mebe ma acha ele na ibia ụfọdụ n'ime anyị wụ ndị nke jegolo n'ụlọ elu eneghị anya sị gị na ụlọ mposi dị n'ụlọ na o mebiri mana na-esi na ya ebido elu ya n'izu ụka na-abịa abịa na-ekwụla anụ ụgwọ asị ebido echi niile ịkwụ ụgwọ nka unu anazie ndị ya na-atụ shọt put maka onwe nke ụdị nọ ya eme ibili ama m ibigo ụdị a wee lue mgbe a unu ya eje mposi unu jeje saa akwụkwọ dịka akwụkwọ elele na ana ma ọ mpụta ede unu ma waterproof unu saa anya na unu jecha mposi na ya unu eje n'ụsa aja tụọ anya ka atụrụ shọt put ebibekwa m n'ụdị a n'ihi na tupu m na-aga n'ụlọ ọsọ onye nwụ ụlọ mgbe m bi na nke a na-akpọ ịnọchie m ụzọ maghị ọra ọsọ onye nwụ ụlọ mgbe m bi ebe ahụ eneruru m anya ana tupu m na-achọ ụlọ n'ihi na ebe nyefere m ihe dị mma na-adị m mma ana m eneru anya na ana ana m eneru anya na ana wee na-achọ ụlọ ọhịa mere adabanyebeghị m n'ọnwa ma ọnwa nke landlọdụ ma ọnwa nke ejenti onwebeghị ụfọdụ ụkwali ụdị ọya eme iluo ijejekwuo ụgwọ ụlọ kwụcha eluzie mgbe ya ajụ esi ebe na-echute mmiri ọ dịka onye ọya ejebe n'iyi ibibekwu n'ụdị a ebinyebekwa m n'ụdị afọ ebinyebeghị m n'ụdị ahụ mana ana m anụ ya na ntị mana achọghị m ịfụ ya n'anya ọdụmmarị nne ihe a na-ekwu okwu ewu ka ị nwee ike gụchasie ntị ike nụ ụdị ihe ndị ya etinye anya na ya tupu ị chọwu na ebe obibi gbọọ nna wee nwere ebe ị ga-ebido kene n'ihe ndị enwere ike na ihe ebe ị ga-ebido kene ewe ebe ka mkpa dịka ntụ si wee kwuo ewu ihe gbasara onye agha ya ahụ n'ihi na ịne anya na ụdị ndụ anyị na-ebi ugbu a ịfụ na ọtụtụ ndị adịghị enwezi ohere ọ dịghị ka mgbe mbụ ya ịchọba ụlọ gị ejiri aka ya gaa chọba ụlọ n'ihi na ugbu a ụwa kịta onye ọbụla nwere ihe ọ na-arụ ịma nwee ohere hapụ ọrụ aka nke ị na-arụ ga mme gịnị gaa chọba ụlọ enwego ndị ọwụ ọrụ ha ịchọtara anyị ụlọ mana tupu ị na-akpọ onye ọbụla ga-achọtara anyị ụlọ gị eme gịnị ihe izizi ị kwesịrị ime ewu ị kwesịrị ịga n'ụlọ ọrụ ya ịga n'ụlọ ọrụ ya ịfụkwana ka ụlọ ọrụ ya dị iwere anya gị asị na ya ire ka eji eme gịnị ka eji agụ eze ọnụ iwere anya gị na-eru anya mara na onye a ị na-achọ ka ọ chọtara gị ụlọ ejenti nwụ na ego baa ya aka ọ ga-enyekwa gị ihe ị chọrọ gị na-erukwa anya maa na osokwa n'ihi na nwere ihe na-ekpokọta ha ncha niile ọnụ kpuchide ha ncha niile gị na-anya ịma na ọnọkwa na nyawa asosieshọn ọwụ na ọnọ n'ime ya AEAN ka ọ nwere ka afọ nyawa afọ si jaa na afọ ịchafụ o nwere afọ a na-agba ya dị afọ ito ka ọzọ ihe m ga-echeta na aka ma ihe ị ga-agba mbọ ị na-anya jụọ ese gị amara na ọnọkwa na that umbrella body that association body dị gịnị jikọtara ha ncha niile ọnụ tupu ị na-eme gịnị ị na-ewere ego gị enye n'ihi na ejighị akpata atụfuo abụọ gara ya adụmmarị nne mana esikwa m kwuoli ọzọ ya onye ya enenyekwa anya na ya na karịsịa maka ịma na abịa n'ụlọ a na-ebikwa na-ebi ọzọ mmiri ma ọ bụ ka nlapụka na-eji ebe nka n'isi ndị ejenti na-ekwu okwu ịma na ụfọdụ wu ndị ọ na-eme elue ịmaghị iche ma onye edebanyere afa na otu jikọta ha bụ ndị ejenti eluzie apụrụ ka n'azụ ụfọdụ ka ọ ya emela ilu ojiji nyewe ego nyechi ya oku ma registration ihe niile o mere laminate oku iche anya n'ụsọ ife ya eluzie iche ma ọ nọ n'ige na inyewu ya ego nyechi anya luo echi niile ka ebebanela ịgatazi ọwụ na-emechigo ọfịs asịghị na onwekwa onye nọ na nọndụ 419 onye na-ebe nwa igbo ndị ọma eji eje mba unu afụgo ka anyị si wee na-aga na nyabụ ya gbọọ nwanna ka anyị dobere nwa obele ezumike anyị chigata azụ mana dịka anyị na-eje dobere nwa obele ezumike ọ na ị na-esonyela anyị esonyelu anyị ka nọ n'ụlọ mgbasa ozi isi mbido telivishọn dịka a na-afụ ekwu akara ebe ọbụla ị ga-eji nweta anyị ọ na-eme nke gbapụ ọsọ gafee n'igwe onyonyo ogo nke nwanne ya esu ya n'azụ ị ga mana YouTube mana Instagram mana Facebook mana Twitter ebe ọbụla ị ga ọkawa at isi mbido TV ka ị ga-aga ịnweta anyị na gị na-abịa nwee ike bụ aka na sonyelu na anyị ka dobere nwa obele ezumike anyị na-echigata azụ sonyelu na anyị